EZE-ANA Ugochi tubelu oraifite Odinana bụ eziokwu, Odinana bụ ụzọ ndụ. Ị ma na o nwere ọnụ na-eti mkpu na-asị ogwu Igbo chegharịa, ogwu Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. EZE-ANA Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gawa n'ihu. EZE-ANA Ugochi tubelu onye mmanye jere mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gawa n'ihu. EZE-ANA Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu onye mmanye jere mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempo ọ ya adị, maka na eziokwu anwụ chacha. Ndị oge eriga anyị front and back, front and back. Fajasị kara aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ, ọ bụrụ ụka bịakwa, mana Ugochi tubelu ekweghị ekwe. EZE-ANA si na ọma mme, ọma nwụchacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gị ume, ọdịnala ya dị. Ka anyị dobiri ebe a, ụmụ ọdịnala Igbo, ụtụtụ ọma. Asị m na chi taata bụ Orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na anyị ga-ejere obodo nara obodo. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọdịnala ya pụoro anyị ome, kụwa were anya ha wee fụ. Maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Asị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbo onye a na ndụ, onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbu onye a na ndụ. Onye checha ihe ọjọọ ya eme anyị ya nwee ọdachi. Onye si na anyị ga-adị mma, onye a ga-adị mma. Mana onye si na ya ma adị mma, onye a ma adịnata mma, tiri ụwa gwụ. Onye na-agọ n'isi ya ka na-agọ n'isi ndị enyi, Friends of the Temple all over the globe. Nọta ata bụ Orie, ihe anyị ji wee bịa bụ why you should avoid dangerous charms, ajọ ọgwụ. Anyị bịa echi, anyị ga-akọwalụ gị ụdị ọgwụ dị iche iche na the formulations, ihe mere nke a bad, ihe mere nke a good. Ọdịnala Igbo bụ ụzọ eziokwu. Ọdịnala Igbo support biri ka mbiri. Ọdịnala Igbo does not support suppressing others. Ọdịnala Igbo promote love. Ịmara ihe anyị ga-achọ ka emee gị, mee ya mmadụ. Ịmara ihe ị chọrọ ka emee gị, emere ya mmadụ. So ọdịnala Igbo bụ ụzọ ndụ. Onye bụ isiokwu anyị. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba na-aga n'iru. Anyị ga-achịkọta ya ụbọchị 19th. Ụbọchị 19 ahụ a ga-echi egwara ya ndị niile, fọwọdụ ọrịa ndị niile sonye na ya bụ aja only. Ịma na ya na-eshi soshal midia, ihu ọrụ na soshal midia. Ọ gwụrụ ndị arụrụ ọrụ ọsọ ndị dị involve, maka ọbara ọdụrọ necessary ishi obi ihu ọrụ na soshal midia. Ọ bụrụ ihe anyị bịa. Then ejikwa nke a dị wee bịa, eji m Glo, eji m Airtel. A ga-eshi ya to my fans only. Ọ bụrụ na ọ bụrụ network ị na-use, please jump and pass. Don't copy it and send to another person. Yes, some people will still watch this video later. Some will still watch it from other social media handles.
then echefutara ụbọchị Mọnde na Wenesde na awụ ụbọchị anyị ji enwe kanselin, ụbọchị anyị ji ekwubi okwu n'isi aga ọfọ n'isi our friends and well wishers all over the world. Distance abụrụ ebara ị nwere ike key in maka na ihe mmụọ ka a na-eme ebe ọ bụla enwekwasị ike ịbịa chatịa m ka nye gị direction. Ịghọtara ya? So n'isiokwu anyị ji wee bịa vidio nkụzi ya amadị too long maka na anyị kewara ya ekewa ka enwe ike share ya. Echi niile anyị continue part 2 ya bụ ịkọwaziri ihe bụ ndị abụ ajọ ọgwụ, ndị abụ Igbo sayensị nke ọdịnala Igbo permitted. So but ihe anyị ji wee kwubịa tata bụ why you should avoid ajọ ọgwụ, dangerous charms. Ụbọchị gara aga anyị kụziri some part of dangerous charms. Yes, depụta n'ụzọ oke ite, oke ibubo, rest of them afọ asọ ọgụkpọ ya ụgwa ndị nwekara ike ịkpọ ya oke awele mana typical charm dị very dangerous. Now ibubo abụrụ taa ka ọ dịbara, o tego ọ dịbara n'ala Igbo, yes, mana ndị niile tinyere aka na ya na ọtụtụ famili nọ n'ihe mgbu ruo taa. Echefuna na Asian book si na a ga-eji ajọ omume nke ndị bụ nna lụta ụmụ ha nke nọ. The only way ị ga-eji wee dị exempted bụ ma ọ bụrụ na ị kọlụ expect esi ịkwa aka pilot si na ihe ọbụla bụ nke ndị nna gị ha metalụ na aka ga-adịrị ya na ịsọpọtụrụ ya, ọ bụrụ sọ n'ọnụ ikwupụta ya n'ọnụ, mmepụta ya n'omume. Ọ bụrụ a na-ekwu onye a na-agwa ibi ọ na-eto afọ, a na-ekwu na nna gị gwọrọ ajọ ọgwụ, gị nwere onwe gị na agbụrụ a ike je bute Igbo na-agwọ ajọ ọgwụ dị iche iche ebe ị nọ ka ị nọ, maka na onye lere nkịta goro enwe ihe ntụpụ ka nọbịa. So nnụnụ si n'elu na ana wee fego n'elu ọgba ikume ka nọkwa ebe ọ nọ. Ịghọtara ya? So ihe anyị na-ekwu okwu ya bụ wepụ aka n'ihe ọbụla bụ ajọ ọgwụ, maka na o nwebụrụ ndị ọbụla tinyere aka na ya maọbụ onye ọbụla tinyere aka na ya gaa na free ka mmalụ ga-atọbụ taa ka ajọ ọgwụ bidoro. O nwere ọtụtụ ndị mmadụ gwara ajọ ọgwụ dị iche iche eji wee kee ike. Yes, ibubo a na-ekwu okwu ya bụ ka e bụrụ sọm Ogbuefi ga-akwụ ọtọ. Ịghọtara ya? Ka ị bụrụ odogwu, ka ọ bụrụ gị ka a na-agara ụzọ. Ihe o ji bụrụ ajọ ọgwụ bụ na you are trying to hypnotize others, you are trying to suppress others. There is no love in that, because ajọ ọgwụ ọbụla bụ to dominate. You don't care if you are stepping on toes. It lacks love. Because natural laws maintain love. Yes. And the onye bata Chukwu Okike ji sị gị abọ n'ọbọ maka na ị nwere ike ịbọ karịa. Nenu Galatians 6:7 sị na mkpụrụ onye kụrụ ka ọ ya aghọrọ. Ọ bụrụ na ị hapụ Chukwu Okike ka ọ bọọ ọbọ, ọ ya ka o ji sị na ọbọ dị n'aka ya, ọ bọọ ya etu o kwesịrị, mana gị nwe mmadụ ji ebe ya abụkarị. Ihe ajọ ọgwụ na-eme bụ na ị try to suppress others kasa gị nwa kwụrụ. O nwere ndị gwọrọ ajọ ọgwụ, a na-ekwu ajọ ọgwụ bụ taa ka o bidoro. O nwere ndị gwọrọ na ibubo ịpụtafụ ya ọ na-eyi egwu, na-eyi mmadụ egwu, adị ama ya aka, ịma ya aka nwụrụ. Mgbe gburugburu elotagba otu ụbọchị nnọkọtara when we are growing, nwekọta wee jụọ my father keri anyị nwere ana. Yes, anyị so na ndị nwere ana, mana my father mana today ya koripụtara gos anyị nwa na-egosikuzi ana na mana mgbe awa na naturally anyị nwere much. So mana njụwa my father why no nwere some family nwere nnukwu ana, o wee gwa m na two ways eji nwe ana mgbe gboo bụ na o nwere ndị nwere ana based on na ha bụ few families nwụfọrọnụ na a clan. So those few families ya nwụfọrọnụ kpakọrọzi ada the whole clan ụmụnne fa. Ka ọzọkwa eji enwe ana bụ na o nwere ike ọ bụrụ na onye great grandfather ya kere ike dị egwu, o nwere ike oke ike chụsa ndị mmadụ ikwu na ibe adị ama ya aka, ịma ya aka nwụrụ. Ụfọdụ gbasara ya mgbe gburugburu anwa ịma na ana dị. O nwere onye ọya abụ iyi egwu ọgba ọsọ gbaji obodo ọzọ, olu ebe ahụ setụlụ ebe anwa forget zie ancestral home ya, then that dike akpakọrọ ya. Ịghọtara ya? Ọ bụrụ taa ka ekebere ike, nwere dike mkpọ mgbe gburugburu mgbe a na-agba mgba village square. O nwere ndị gwọrọ ajọ ọgwụ
azụ elu ala gwọọ ọgwụ igbugbo ọ pụta dị ama ya aka etu ọsụkwọ gị ha fisikal ị nwere ike itiwunye mana ọ gwụziri ajọ ọgwụ adịa na onwe ya ọ pụta ọ na-anwụrụ onye ọra na-edebe n'ala mgbe ahụ a na-ama aka enwere ike asị na aya eji ito ebu ma ọ naghị eji ime nke a ma ọ naghị eji ime nke a ọgwa ajọ ọgwụ nwere ike na o nwere ike o jide osisi tụdo isi aka osisi akpọnwụọ ịghọtara ya ihe niile ahụ ọgwụ niile ọgwụrụ ya maka ego mana ọ gwọrọ ya asị ọgwụ o ji eme odogwu ụfọdụ nyiri ebulu na ndụ ụfọdụ na so many things na their compound ịghọtara ya ihe niile ahụ ihe o ji wee hie ụdọ dominate ya ọ chọrọ ịnwe maka ndị mmadụ maka na ajọ ọgwụ ihe ọ na-eme bute ịghọtara ya ihe ajọ ọgwụ na-eme ewu bute i step on toes so with that ajọ ọgwụ anwa o meziri anwa ịfụ na ọ suppressigo ndị ọzọ niile by sodin anwa ihe ahụ o meziri kpọtanụkwuo ndị mmadụ nke ha step on toes mana ihe ajọ ọgwụ ji ghara ịdị mma nwere ịgwụsị anya m ọgwụ ndị ahụ yi step on toes today nwere ike tomorrow they discover who they are and once they discover who they are and start real spiritual awakening ha nwere ike bekuo mmụọ ha nwere ike activate ya mmụọ be ha gbawara ha ọgụ by then ọgwụ anwa ịgwọrọ iji wee keji ha bụ mara nke ọ na-achịkwa back to you because whatever you sow go back to you you the originator so ọtụtụ family ha gwọrọ ajọ ọgwụ na-ata afụfụ ya ruo taa o nwere family ị ga-eje na ya enwe okwu nwụ nice long life adrọ enwe oke ihe ọnwụ dị iche iche enwe ọgwụ ọnwụ enwe lack of progress maka na etu ahụ o jide mmadụ na ana ji onwe ọkụ ịma mgbe ahụ o ji bido mmadụ na ana to hypnotize them ọ bụrụ nkụ mmadụ kpara ọkọchị ka ọ na-aṅa n'udu mmiri emesịa ọ bụghị ori na ọdụrọzi ndụ data ihe ahụ o wisiri ndị mmadụ to pin them down will come back to his family yes so mgbe o mechazielu kechie ajọ ike a niile ma ihe niile e nyiri na ndụ ịmazi na ụmụ ya tolite elu a na-ekwu nke nna nna ha mere ha na-eme ọtọnọ n'elu ọtọnọ famili dị etu akpụchabụrụ alụ dị na ya atasibere afọ dị na ya emesibụrụ nke a ma ọ bụ nke ọzọ dị appeasement dịnụ maka mmehie na nzọdo ụkwụ n'isi azọdoro ndị ọzọ mgbe gboo maka ihe ka a dominate ya ọkụ ya emesibere ụfọdụ famili ka nọrọ n'ọkpọkọ ya taa a na-ekwu nke ndị nna nna gị ha mere gị nwa na-eme ọzọ ị na-eme ọzọ si na n'otegoro tabara ahụfụ na gịnị gwara omere mana ejiri ozi ntọala ihe bụ enu ịghọtara ya because no sin will go unpunished ka the fact because of natural law bụ kama ịghọtara ya maka na whatever you do must flow back to you the originator so ihe a bụ ihe merenụ a na-ekwu nke ahụ dị na famili ụnụ enwere ike okwu nwa adị ma nwantị na-enwe ihe na-eme gị nwa n'odo anya na ihe na-eme ekpobara alụ dị na ya ịgbabụrụ mbọ ka emee the appeasement mee restitution mee reparation dị na ya maka na ngwuru na ahụ ọkụ maka ihe dị iche iche enyi kọbara eji wee mee odogwu eji wee ke ike ịpụta na ọgba gị nwatakịrị amụọ na ngwuru a instead of gị nwee isi ka ị gbanyụọ ọkụ nke dị adị ka akpa na ana wee kpakwa n'ụfọ ka udo obi wee dị ihe ijere ime bụ ka ije gwọọ ajọ ọgwụ ka ịgwọta oke ite maọbụ ka ịgwọta ibobo maọbụ ka ịgwọta afọ ọsọsị kpọọ ya mana ihe dị primary reason bụ na ọ ga na-eme bute ọ ga na-ebute n'aka ndị na-ebute n'aka ịgba ọ chọrọ ịma ma ọ zọdoro mmadụ ụkwụ n'isi o nwere ike a na-eji ihe si na-akpa asị mmadụ maọbụ ihe si na nwaanyị nọ na taịm wee na-elekwa maọbụ nwatakịrị amụrụ ọfụ maọbụ many things anyị eji elekwa ya a na-elekwazi ụmụ ihe niile anwa ị na-ede ude ị na-abụ ọgaranya ma nọọ akara aka ndị mmadụ ka ị na-ana n'iyi o nwere oge ọ bụrụ na ọgụ ihe eje jide mmadụ si n'ụzọ dị etu anwa ike ejigo onye nwa agbọghọbịa anyị narị n'iyi maka na ikwere ya nkwa n'iyi egotara ya iPhone Pro Max 13 ma ọ iPhone 14 nkwa niile anyị ikwerie ka ị wee rie ya ọrụ ka ị wee rekwa ajọ ọgwụ ịgwọrọ ịma na mgbe ahụ ike ejiri ya mezie na o nwere ike ọnụ dị eji ma ya mụtara nwa ma nwantị na ọdịọda a na-eme ịbụrụ ori nwa wee nyere ya iche na ịnago free a na-ekwu okwu nke nna nna gị mere ka ekpocha alụ dị na ya ị ka na-eme ọzọ maka na ike dị gị n'aka ife iru n'iyi emewu ya
maka oke ọchịchọ na anya ukwu na ka ọ bụrụ sọ gị iwu eze ga-akwụ ọtọ. Ihe a nna nna gị ha mere debere ụlọ n'ọnọdụ isi aja aja, gị nwere onwe gị tolitekwa gawakwa the same line. Yes, ihe ị na-emekwa ịtanga owu ya children and nwaanyị ị ga-anụ na the family, maka na agbacha egwu ọ na-anụ ukwu. Isiokwu n'ụbọchị taa, wepụ aka na ajọ ọgwụ. Ihe ọbụla mmadụ na-achọ ịgwa gị, butuo obi, nene anya onye anwa na-agwọrọ gị ya, nene ya ọfụma ọfụma. Ị bụrụ onye nwere anya ihe mmụọ, ị ga-afụ na o nwere ihe ọ na-ala akị, ị ga-afụ ịkpara ego abụrụ everything. Yes, ihe niile abụ ihe ị ga-eche ka ị nwee uche. A sị na mgbe ahụ ị nwee uche, iri adụ wee duo onwe gị. Ịghọtara ya? Ihe m na-achịkọwalụ gị bụ na ndị niile agwọrọ ajọ ọgwụ kere ebe ha nọ. Ndị gboo ahụ agwaghị m gị na o nwere ndị na-ehi agụ, ịma na o nwere ndị hiri agụ. Yes, o nwere ezinụlọ ya bụ ije agwaghị na nna nna ha hiri agụ. O nwere ndị nna nna ha na-eme disapia. O nwere ndị nna nna ha na-eme ihe dị egwu, asị na ọwa tụọ gbajie. Ịghọtara ya? O nwere ndị nna nna ha mere ihe dị iche iche, tụọ eburu mee menetens. Ihe niile abụ ajọ ọgwụ ọgwụrụ. Ịmara mgbe gburugburu ahụ ọ bụrụ ego ka eji eme odogwu, ọ bụrụ dị ka abụrụ eji ego eme odogwu. Mgbe anwa ụfọdụ ihe ahụ ejike ike ka eji mee odogwu, ka emechaziere odogwu. Ụfọdụ famili anwa ijee na ya tata ịfụ na ụlọ dị ebe a na-eme mgbawasị. Ahụ gwaghị na nna nna onye akịrị ike gboo ekechazi ike anwa ka okeke jechara amị ka ebe butie nọ. So wepụ aka n'ihe ọbụla gba ọgwụ, ajọ ọgwụ. Echi niile ka mma akụwala ụnụ ihe dị iche na ajọ ọgwụ na ọgwụ bụ Igbo sayensị bụ sayensị. Yes, maka na enwere 1+1 nwere ike inye gị 2. Ahịa ọbụla dị na nwere ihe ọbụla Chukwu kere eke bụ nonsense, mana application bụ ihe dịfa. The application you applied, is it to uplift mankind? Is it for well-being of others? Is it to protect yourself or your family or your belonging? However, it's not to harm any other person. Is it for selfish interest? So all the intention matter. The intention of you that is building that charm determine whether or fall within the good one and bad one. In the nature video, inwe ajụjụ na ya, je na my inwe ajụjụ na ya, send them message na WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Mma akpọ kaadị m ji wee bịa, agwa nga na nji eji Glo eji Airtel. Balụta ihe m kwuru, wepụ aka na ajọ ọgwụ. O nwere ndị gwọrọ ajọ ọgwụ, o nwere ndị riri ose na abụ. Yes, o nwere ndị riri oke ose ka ha wee du ude. Ị nwere ike ị na-eti ya n'isi na bịa ọgbọ ha afọ akpọ gwa gị ihe iji maka ya bịa. Ịghọtara ya? Ọ gwara ndị ụfọdụ ndị pastọs ụfọdụ rikwara ụdị ose a. Ịpụta na ọ gwaghị ihe niile, mana ka ọ gwachara onwere solution. You know why? Ihe o ji wee mee the power abụrụ natural power, did not follow natural process. Therefore, ọ ya afụ a na-etu ya kọmputa Jizọs, a na-etu ya afa onyokomita, mana onwere solution. Ihe kpatara na onwere solution bụ na ike o ji eme ya bụ ihe bụ ike ose na ụfọdụ ba n'otu ndị amoosu ka ha wee nwee ike wee mee ihe na-etu a in order to hypnotize others and see all. Mana achọ m ịgwa gị na ihe ọbụla bụ efollow natural laws, ihe ọbụla that lack love, efollow natural principle. Ya gazie ya dị anyị na-akpọ, anyị ebido na Airtel 55 59 66 28 42 36 92 07. I repeat, 55 59 66 28 42 36 92 07. Let me call it for the last time. 55 59
66 28 42 36 92 07. For Glo, 31 42 98 39 59 05 189. Again, 31 42 98 39 59 05 189. Let me call for the last time. 31 42 98 39 59 05 189. That is Glo airtime. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwubie m okwu n'isi Friends of the Temple and our fans all over the globe. Ya na n'isi ndị niile nọ under the influence of our voice n'ụtụtụ a. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ayọ ma amara n'isi ka ha rabụ ndị niile na-anụ onu a, ka ha nụ onu a, ka ha ghara ịkpọchi obi ha, ka ha marụ na ajọ ọgwụ will never lead them anywhere. Ndị niile agwụgọrọ ajọ ọgwụ na ngwurube ha, ka ha nwee ike nweta amara ha ga-eji wee nwee ike wee liberate onwe ha site n'ime ihe a tụrụ anya n'aka ha, ka ha wee kpochaa ajọ ọgwụ na the effect nke sienu, ka ha nwee ike wee mee restoration, reparation and restitution, ka e wee nwee udo obi na ngwuru dị etu a, ka ịkụ ọta kwụsị, ka mmekpa ahụ kwụsị. Na-ayọkwaziri isi youth of nowadays, especially n'ala Igbo, ka oke ọchịchọ ka ọ kwụsị, ka udo obi dị. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ọfọ. Pụtakwa share this message to your friends and well wishers. Udo obi wee dịrị ha. Ya gazie.